Igbo wu Igbo, Igbo mụrụ nze mụọ ọzọ, Igbo ndị ọma, ekenekwe m unu. Inyi na-eso m ire, ekenekwe m unu. Ekene m ndị echichi ndị iche iche, ndị ogbuehi, ndị nze na ndị ọzọ, kene nwoke kene nwaanyị. Aha m wụ Nnaemeka Irerunachi, mana ihe eji mara m wụ Iweakụ. Ọ na ngalaba Ikoro TV ka anyị si ewetara unu ihe onyonyo. Unu mara ndị Igbo si na ụzọ dị mma aga anya mgboro na-abụ. Anyị nọ na agba nke abụọ n'ọnọdụ anyị na Zuki n'ọnọ Inyi na-eso m ire. Maka na nke izizi anyị bịara ọdụ anyị mma, anyị si ka anyị na-ata ahụ ọdụ bido ka anyị kwụsịrị. Ekenekwe m unu. Mana ọ na-ejikwa aka ya akọwakwa onye ọnwụ maka ndị na-esonye anyị ọhụrụ na agba nke abụọ. Anyị ekenekwe unu. Nna anyị Zuki n'ọnọ anyị ekenekwe unu. Na anyị anata ugwu ọdụ. Anyị anata ugwu. Dojiri aka ụkọwa maka ndị aka mụọ ya ewu ka ịkọwara ha. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekele m unu. Ndị enyi, ekele m unu. Asị m biko, ọmụnwa bụ Innocent Chukwujekwu nwa okike, onye ụmụ omenyi kedụ n'okpuru ọchịchị Oji River Local Government Area Enugu Steeti. Ihe eji mara m Zuki n'ọnọ, onye egwu. Zuki n'ọnọ anyị ekenekwe egwu. Anyị nwanwu ndị Ikoro TV. Anyị anata ugwu maka na achị na ụzọ dị mma agaghị ugboro na-abụ. Anyị ji ka anyị na-ata ahụ bido ka anyị kwụsịrị. Maka na agba nke izizi anyị mere onwegachiri ụfọdụ ajụjụ ndị mmadụ njụrụ. Anyị si ka anyị jụọ ọrụ. Anyị nụrụ n'akụkọ na o nwere mgbe e chịkọtere egwu. Gwokọta egwu ya bịado ka ị nara azụ, ya bịado ka ịkwanara. Bịaduwacha ka ịbịa ọdụ ka ị na-echiwe pastọ. Anyị chọrọ do ka ijiri aka gị wee kọwara anyị ihe mere. Anyị ekenekwe egwu. Daalụ. Ije egwu siri ike, ije ụwa siri ike. Mmechi egwu. Anyị mokere achi ihe eme ihe dị ka egwu na-evute ụmụ onye egwu. Sometime ọ na-enweche problem with ndị obodo sef. Sometime ọ na-ada ka enyere ya ụfọdụ nji wee sị na egwu na ndị egwu na-akpacha ma aghara ha nwe ihe ele ha ebugo ndị egwu. Mana nke m abụghị otu a. Nke m bụ na mụ na-agara egwu a na-aga ihe na-agakwara m ọfụma. Kama ole nwere ihe na-eme ede were be enwe. Na ndị problem ngwa gị eziokwu, many people na-abụ problem na-akpọ ha gala ụka. O nwere onye gara aga ụka Katọlik, o nwere problem oge nwe ọ chọwa solution gaba n'ụlọ ụka akụrụ aka. So ọkwa solution ka m chọrọ gabe n'ụlọ ụka. Ụlọ ụka Pastor George nwanne anyị nwoke mgbe ebe m gara. Nke nwụrụ anwụ. Ebe m gara ịchọ solution ihe maka mụ na ezinụlọ m. Ma ịmagwala ihe ndị ụka na-eme ịbata ahafụ ịbụla ịbala agwọ ga-ahafụ ịba na-agwọ ọ bụrụ la mmụọ nsọ adakwasagwo ole la arụbazi ọrụ Chineke. Ha sị na mma arụba ọrụ Chukwu na mma ahafụ nchi egwu. Mụ were maka ihe mkpega maka onye a na-agwọ ya ọdụ mma wee kwuo ihe ọ na-eme. Mana ihe mkpojere m be George. Ihe gbasara ezinụlọ ọkụ, ihe gbasara egwu. Ihe gbasara ezinụlọ m. Ihe gbasara egwu. Okay. So mgbe m rụziri ha abụbazie ịmagwọ ndị ụka, onye nke ekwuo nke onye ekwuo nke asịziela egwu na ma amụchigo egwu ma anwụ na onwe ihe mma ejetela egwu this and that la ihe mma mechie pastọ rụọ ọrụ Chineke. Mụrụ ihe emebe na izawazie Pastor Zuki n'ọnọ. Ihe ọ ya bụ ma ọ ha maka mba ha maazị Pastor Innocent. Maka ha sị m na m zọkwa Zuki n'ọnọ na Zuki ya makwa ihe bụ Zuki mbụ. Na Zuki bụ ajọ daza ama m etu esi describe ya la mụnwa shishike Zuki si ahụ zere Zuki cha. Mana agụkwara pastọ ji akpa ọhụm ọkụ ọkpọ ọhụm Zuki. So aja akpa ọhụm ma onwe ha nna akpa ọhụm aha ma ọ ma ọsọ ụmụ nwaanyị ụmụnne nwaanyị. Innocent. Adị m sent, ahụ m Innocent. So ọhịa bugara m ụlọ ụka anyị lọbịa lọrọ m ebe a almost 2 years to 3. And mgbe a niile nọ ịchụ egwu. Mmehele echi egwu maka asị nchiwe egwu
ma nwụọ ma ehu idazi onwe here echi describe ya la onwe ya egwu m chiri egwu ejete mana m dụshola m echigwala egwu lụọ nwaanyị a mụ na ya mbụ mụtawa nwa so onye a bugere m ụlọ ụka so ma ndị ụka chọchiri ka convert ya zukito pastọ anyị na-arụ ya ibe nwe ọrụ ndị ụka mfụtara ọrụ ndị ụka mfụtara anyị aga azị ndị na-arụrụ ndị ụka ọrụ Chineke anyị jechere m igwu foundation ka onye pastọ ọbụla na-arụ ụlọ mgbe a anyị ejegbuorie foundation n'aha ọrụ Chineke igwe a na-aga ya so emechie bịa buru ngwa egwu anyị na-eme convention eme ihe ụmụ ihe a na-eme n'ụlọ ụka mana enweghị mbọchị a na-emechi enye asị m zuki were $2 were lụọ ihe maka ngwa egwu ga so mụ ụlọ ketekwe lọkete anya m fastinere m isi awụ pastọ mmemme fastinere m isi awụ pastọ na-ekpe ekpere Chineke la ịmara ihe anyị chọrọ ka m rụọ weftere m ya la mara ha rụfute pastọ akpụrụ m ya la arịọchie Chineke ike until one day pastọ ọwụvu amụma wee sị etu a ka m ga-anọgide ebe a n'ụlọ ụka a etu a ka m ga-anọgide ebe a si jụọ na onye a etu a ka ọ ga-anọgide ajụọ m congregation jụọ m etu a ka ị ga-anọgide ebe a mụsị ala ọka ndị ụka nsị m ọka sị m nọrọ ka m nọ anyị na-eme so megide meruo ụbọchị ahụ vuru amụma sị m na Chineke akpọtara m onye ga-abịa ebe a ihe onye a m bịara ebe a sị m bịa rụọ ọrịa m mara ihe Chineke nsị m rụba etu a ka m si lọrọ ofu ụbọchị a esi achị chọrọ m bịa si na o nwere igwe mma gara egwu mgbe a laghachi si mụ bịa lọ chọrọ ka m kụọrọ ya egwu mụ si ya la mụ nsọ azakwara m ekpere etu a ka m si bido hụ egwu igwe ya gaba egwu a ego ọbata ahụwa m aka anyị si ebe a zuki mehu exist mụ kelee Chineke si a Chineke azagwa m ekpere etu a ka m si bido hụ egwu lọkwa ebe anwa the next time abịa ahụkwa sila akpọrọ m egwu n'Elugwu enyo siala akpọ m egwu n'ufu m ọkwa etu m si bido hụ egwu anyị ga ahụwa ma even that time erechekwara m some of my instrument efu ihe eji mmadụ eme sometime ereche m my instrument were rie nri so m nọkọta m jụwa ndị ụka ọkụ eke ndị ụka anaghị enyere onye agụ na-agụ aka nwere uhe nyere m aka dị a si n'ụdị mara kọpụ beans mara kọpụ rice ga-esi imeke fasting ala m onweghị ihe mma arụ Chineke wee kpọpụta ahụ m si m chiri egwu etu m si bido ehuchi ehu egwu ike egwu na akụkọ nke ịmara achị na ajụọ amaruo ihe ọnwụ maka na anyị na-anụ ya n'akụkọ ere isi kọwa anya nwe anyị amagoro anyị ekene Zuki n'ọnụ anyị ekene ewu Zuki n'ọnụ ajụjụ nke Igbo wee wuru ịma na ụfọdụ ndị mmadụ bịa kwuwe dịka rishi gwu nwere egwu ichigachiri n'ahọ gara aga ọgba nje okwere kwụsị ike agidigbo m ndị mmadụ bịa na-achị ịgakene studio igwu egwu gụ agwụ na egwu ejigwe mara gị onwere rishi agụ egwu ọhụrụ egwube ya ka anyị si ka anyị jụọ nwere iyi okwu nwere ike ikwu maka ya ị mara ọrụ gara ekwu ihe nsọrị o meri ala emeri ihe dị ya mma ka bụ eziokwu ndị na-ekwu ihe ahụ maka na ha maara mụ na ha jiri ụlọ nwụnsị maka na ndị alụgwo maka m bifo amaghị egwu mma agụla steji ma nke mma agụla studio and egwu agụla steji ka a na-agụla studio mbọ wee werelụ ndụ ha studio iwere studio gụọ egwu ọ ihe ịkompozuru egụrụ ị ga-eme practice wee vuru ya banye na studio etu esi agụ egwu ịghọtagwo so onye ọbụla na-ekwu nke a bụ atọfụ ihe ma amaghị mma akpọ ihe ọ bụ ka ọ na-ekwu na onye ama ihe dị n'egwu maka o nwere ka ọnụ ndụ mara oru onye ga-ekwu ihe a na ndị na-ekwu ya bụ ndụ mụ na ha na-ata nchara ime obodo aṅụ mmanya agụ egwu maka na onye Nsụka ama ha egwu mma akụla steji olesi ma ọ fụrụ m na steji ka ngwugworo ya yes ndị ọlụalụ dị egwu ọ na-asị n'ọkwa oke onye anya m fụrụ ụbọchị a na-agụ egwu a wasịrị egwu egwu ọhụrụ ka egwu ọhụrụ na-abara studio today bụ egwu ọfụrụ ha fụrụ na-agụ ya 20 years ago ị na-agụ ya egwu niile ndị ọgbara ọhụrụ a na-akụ kịta bụ ihe akụgboro ochie ka ha na-akụ agụrụ enwe remix ahụ onye egwu nwere taịtụlụ ịkụ egwu na-atọ
nya bụ ofu egwu were ya kụwa egwu na-atọ ya na etu isi meghere anya people like anya ọ na-aga so na nke a abụghị ihe eji bụghị okwu ka ọnwụ ịma na ihe anyị ji ajụ ịma na ihe ndị mmadụ m kwuru n'akụkụ anyị ga na-ajụ ọnụ ga na-ekwu anyị ekene were ihere echi kọwa anya nwe odogwu anya anyị ekene Uzuki n'ọnụ ajụjụ ọzọ wee wụrụ ịma na agba nke ijiji anyị mere o nwere eri isikwute okwu na Oliver wee onye na-enegara anya na ịchọkwara ime karịa Oliver ụfọdụ ndị mmadụ bịa na-ekwu njeri iche eji onwe ha atụnyere Oliver na ọ na-adị mma n'ụwa mmadụ fụta ya mewe ihe nke ya ihe ahụ o nwegasị ndị mkpụrụ udukwa okwu ahụ anyị si ka anyị jụọ onwere ihe nwere ike ikwu maka ya anyị ekenekwa ewu onye ọbụla m fụtara ụwa na-eme ihe nwere olileanya ị ga-eme ihe ọ ga-enwerịrị onye ị ga-eji maatụ dị na-eme ihe nji wuru Oliver maatụ ụlọ Oliver bidoro egwu ọkpọkọrọ ogele ọ gụkwuru n'egwu etu amụnwa bidokwere nke m na ọkpọkọrọ na ogele wee na-aga anwere m hope na mgbe m akụkọta ekpiri ma hip hop enweghị ụdị anya ala ha akụ nwere a na-aga ihe a na-eto so mmadụ ga-eji mmadụ maatụ ị ga-eji mmadụ maatụ ejighị mmụọ amaatụ ọ mmadụ ka eji amaatụ so m nwa na-ekwu la m ihe m ji were Oliver maatụ bụla Oliver bidoro la gradually too gaa nya bụ sile ọkpọkọrọ baa na ogele from ogele nya abajie na super sound etu anyị bidoro na ọkpọkọrọ na-eme na-aga anyị tinye egwukwe jita na tinyewe ngwa egwu ọgbara ọhụrụ so na-etu a ka egwu nga na-echeji and abụghị m adụtum lighting ama agụ egwu n'oyibo mma agụ egwu la Igbo ishikwa batakwala Hausa even on loan language so mma akarị Oliver enwere m ole anya na mma agụgide egwu wit ma ndụrụ ihe mma ya Chineke na mma akarị Oliver ọ ihe mma atụ anya na mma akarị Oliver sef ma eji mmadụ amaatụ eji m mmụọ amaatụ ọnya bụ ihe m nwere ikwu na nka ya na-ịgbadechiri ụkwụ n'ihe kwuru na agba nke ijiji maka na ụfọdụ bịa na-achị n'ihe ikwukwedo mma mana gụgụ eji na mmadụ amaatụ gụ mewe ihe nke erishikpo Oliver aha na Oliver nwere ere ochi gụọ egwu nke ya mana erishikọwa anya nwe ihe ọ fụtara wụ na ụkwụ Oliver nso ya na egwu dọka egwu Oliver erishi bido nke mara ochi bido nke n'oyiri n'ọnya mere iji wee jiri Oliver wee maatụ anyị ekene maka o nwere ndị ka ntinye nke a o nwere ndị na-alụrụ ha alụ aha ha na ha na-eje egwu mara ebe na-alụzi aha ahụ na studio egwu ha after studio o nwere ndị na-akụ egwu na studio anaghị perform live mana ị na-eme ha perform live dosigbo na instrument adụghọ now nchọ mme egwu people are happy do enjoy etu amala gị nọ now anyị eme ka eme egwu yes maka ere ịnọ nwe ị na-eji eji fino amaatụ maka fino anaghị eme ọ naghị agụ egwu ị na-agụ mba alụrụ okwu ma aha fino abụghị na studio ọla rekọd onwebe mgbe fino nnọkọtere mụ lụba maka fino abụghị fụrụla egwu ya fụtara mana alụwagwu egwu aha anyị mba many people ejegwu m egwu Igbo niile jee ma Lagos jee ma ugwu Hausa ejere m egwu Ilorin ejere m egwu many places ndị egwu Igbo ka anyị na-akụ so before m nwa afụtaba na studio otuto ka mmadụ na-eto ntokere nrudo ka Oliver nkarị Oliver ọ ihe m ji maatụ ịmahakwa eji ọgụ mmadụ amaghị atụ n'ofu onye ka m ji maa anyị ekene egwu na nkọwa inyere maka na ndị Igbo si na-akọwaruo egeruo maka ọ na-ịkọwa anya ụfọdụ nwere ike a na-aghọta ya n'ụdị ọdụ anyị ekene egwu Zuki n'ọnụ ajụjụ ọzọ wụ ere ịnọ nwe ị na-echi egwu ewu Zuki n'ọnụ na-echi egwu okwuru ekwechi ike ka e wee nọ na-achị ubi egwu na Igbo ofesi ihe dịka obodo oyibo ihe dịka Indonesia Malaysia ịghọtagwa obodo ndị iche iche South Africa mgbe idugbo njikere ịga mba ofesi chi egwu anyị ekene egwu alasị nwanza arachala ụtụ onye mkpọ m ibe ọbụla ịkpọrọ m egwu adị m redi du njikere na njikere niile m nkwado ewe ọgụ onye nna-asị m bịawa obodo oyibo anaghị asị m jee gbaa akwụkwọ vuru bịawa obodo onye ruo kwado ere esi akpọ onye egwu aga obodo oyibo nruo ebe anwa anyị m ndị obodo oyibo ihe m maara eme
enwere ndị Igbo n'obodo oyibo every part ndị ọcha na akụkụ bịa ihe onye ọbụla na-eme anya abụla ụdị agbụrụ nke ya na culture culture maka enwere ndị be anyị nọ n'obodo oyibo eme mmọnwụ enwere ndị be anyị nọ n'obodo oyibo amavụ etu a ka ọ dị I'm ready to go anywhere akpọrọ m mba ụwa mmadụ mbụ ịkụ egwu adị m nkwadobe na Zuki na-abịa UK US anyị eje mere gosiri UK nke anyị ji bụrụla odogwu n'inyi nwere mmadụ eziokwu anyị ekenekwe ewu na-ekenekwe ndị nne-ege anyị ntị maka na ndị Igbo si na ekene onye nyụrụ ahụ ekenekwe onye nna n'uche ahụ maka na ha na-abụ n'ọrụ anyị ekenere ndị nne-ege anyị ntị anyị ekenekwe unu ka nọkwa na Ikoro TV Zuki n'ọnọ ọ nwụgachi ndị nkwerewe egwu eshigbo ndị okwe mgbe ọkwụ ya na-akpe ị nwere ike igwe anyị ndị ijego na ndị okwe mgbe ma ndị nkwekwere egwu na ndị nka na-ekwe nwe ndị ijego na ha anyị ekene ihe dịrị egwu abụghị ọrụ amị ma ọrụ polisi ịlaruo ịsaịnụ death and life and ịbịa gee ntịrị egwu m ịhụ na ihe mbụ aha egwu m na ihe m bụla egwu okwerekwesị ike so onye ọbụla na-abịakwute m ka ekwesị ike onye ekwesịghị ike ọ dafụ n'ụzọ anyị ejighị ụda akwe ndị mụ na ha nkwere egwu ka m si bido egwu a ndị mụ na ha nkwere egwu na ndị rọrọ m ọrụ egwu azị dịka okwe mgbe esigwo nne and o nweghịkwere onye mụ na ya nkwekọtara egwu m rie ego enye abụrụla maka m riri ego ka o ji fụọ na mma asịla onye ọwa ekwesịghị ike ọ fụọ mụ na ebidoro m egwu a onye nkwere m egwu izi bụ onye a na-akpọ Macho onye izi nkwere egwu onye bụ onye izi kwere m egwu agaghị m akọwa ka mụ na ha nsi were m nsi kpọbata ha ma were ha nsi batala onye bụ onye izi kwere m egwu ka m bidoro egwu a latala ụlọ ebe a bido egwu onye ka m kpọrọ fụọ mụ na ya kwere egwu mana onye izi kwere m egwu bifo Macho ọwụ nwanne m nwoke nke tọrọ m nwụrụ anwụ maka ihe ọbụla mụ na ya na-emekọ ọlụ anyị na-akụ ma ogele eme ihe na ma mụ na ya eso bido zie imebe travel ihe dịrị egwu ọ Macho ka m bịa nataziri kpọrọ ya anyị fụọ bido bughe outside the states jeche laghachite mụ na Macho kwekwere egwu mụ na onye a na-akpọ Atọ kwere egwu Atọ oyibo ne Atọ onye Umuome ndị adịle nna agụrụ na ndị Umuome be anyị ebe a mụ na Atọ kwekwere egwu kwekite ya nye adụ ka o si dị agwụ izi m wasịrị ọ mụ na Atọ wasịrị ya nya kwere m egwu na nke a mgbe m gụrụ nne Amaka so ka mụ na Atọ m finish kwere mụ na onye a na-akpọ Soki Samuel Rido Banafọ Ọhale onye Umuome be anyị ebe a anyị gawakwa mechie Soki ọnwụgwọ Paul Sawit kwewe egwu anyị gawa nya nwekwe ka o si do iburu ibu wee bata ka iburu ibu batara anyị na-aga megide gagide nya nwe problem nya ga treatment before tupu onye nke a na-ekwere m egwu kịta bụ Anayo Ayọnwa Igbo wee batakwana mụ na ya na-arụ ya mụ na ya aka na-arụ ya ma kịta mana anyị bịa hụwago na Paul kwa nso onye ọbụla Chukwu nyekwere na ka njikwu na egwu dị ka ọkpụkpọ oku o nwere ndị Chukwu na-akpọ oku n'ọrụ egwu ha na-eche emebi na ha na mmụọ ha na-agbagharị mana ọ bụrụ na ịrụ ha ọrụ egwu ọ ga na-edisturb oge mind and like Paul ma ọrụ nọ nya ka m ji lechaa anya si ka ọbịa ahụ ka anyị ya meme after anyị mechara egwu nke anyị mere ka onye aka soro ka na-ebi ụdị dị egwu ka egwu garigebe maka ofu osisi adịghị eme ọhịa ka ọ ya bụ enwekwe disappointment from this person onye ọda anọchi anya
ọ kwara ihe dị na ya onweghị onye mụ na ya na-eso okwu iche onye a na-achị n'iri ego na-asịla m dịrị ego ya ọ ihe dị na ya ọrụ a so ndị alile ngọrọ na ndị mụ na ha rụkọrọ ọrụ egwu onye abịa ihe a anyị ekenewu Zukinonu anyị na-atụ anya egwu ọba egwu na-afụta nke ndị oyibo mkpọrọ album efere egwu nji ihe ndị iche nji ihe anyị ga na-ene anya maka na o nwere isi kwute ya o nwere anyị si bụ ọnya na-agba nke izizi anyị megwuru mana ịkọwa anya ọfụma nji ihe anyị ga na-atụ anya ndị iche oge izizi anyị tere ohe ndị Igbo na-akpụ ya ohe ndị Inyibe anyị na-akpụ ya ohe anyị tere ohe anyị tere mgbe a chọrọ ụchọ ụwa niile racha aka gaa sila egwu ohe nkele chọrọ mana ihe m na-agwa ndị ụwa nwela nke mmesi nwe bụ ohe kpọngem ọ na-aka nke izizi ohe kpọngem ụdị ikele ohe so ohe kpọngem bụ eri anya bụ ala aracha ihu ala aracha azụ nyanwe ohe kpọngem na anụbekwe m nke ọmụ nwalụ asụsụ Igbo maka o nwere nwata nwaanyị be anyị na-ete ụkpụm ohe a na-akpọ ohe ụkpụm onwe ude ọnya ka isikwiri n'ọkụ ohe kpọngem na ohe ụkpụm ya bụ ohe akwụkwọ ogiri na ohe ọdụlala ohe esigburu mma so olileanya bụla nke nna abịala aka ihe ndị ike na-adụ and etu a ka ọ gara adụkwa na-aga na-abawanye maka lọọ ime gakwara igalige mmelige ọya alọ and ihe aka anyị na-ayọ Chukwu Zukinonu anyị ekenekwa egwu thank you Zuki ịma na mgbe izizi anyị nọgwuru agba nke izizi o nwere eri isi gụtụrụ anyị egwu ya achọ ndị mmadụ ụchọ anyị na-anyakwanụ onwekwere eri isi emetụrụ anyị ọnụ n'egwu ọgwụrụ ịbụọ ma ọ nna ka anyị ji wee chịkọọ onye nwe ọnọdụ maka na anyị ekenere ọfụma na nnabata ịnabatara anyị na be Zukinonu anyị ekenekwa egwu na-achịkwa gụjide ka iji na egwu na-adụ m mma na-adụ ndị ụwa mma ndị Igbo niile iwe onye ama ama na-echi egwu n'ala Igbo anyị na-ekwukwe na anyị ka na-anata akwụkwọ agba nke ịtọ Zukinonu anyị ekenekwa egwu anyị chọrọ ka ị metụrụ anyị ọnụ n'ofu egwu ma ọ ịbụọ ka ị wara anyị ọjị egwu ka anyị jiri wee chịkọọ ọnọdụ anyị na-awụ n'ụbọchị tata anyị ekene egwu ihe m kwuru na ka ị kụọrọ ọkpọkọ okay ụwa dị m egwu hello ụwa dị m egwu ụwa dị m egwu hello ụwa dị m egwu ọ na-abụ nnagadi ibe na-eme n'uwe n'ụwa dị m egwu kedu ka anyị ga-esi mee ụwa nke anyị bịara abịa kedu ka anyị ga-esi mee ụwa nke anyị bịara abịa ụwa na-eje eje ka ọ na-ala ana ọ na-eje eje ka ọ na-ala ana ọ na-eje eje na mmadụ n'ọma nkọwata ụwa na-ala ana na mmadụ n'ọma nkọwata ọkwa ị na-egbu m egbu chere na amụ nwa ma mmata ị na-enye m nsị chere na amụ nwa ma mmata ị na-aghọrị m chere na amụ nwa ma mmata ọkwa ị na-erigbu m chere na amụ nwa ma mmata ụkwụ na-eje mgbukoro anya na-afụ ya afụ ụkwụ na-eje mgbukoro anya na-afụ ya afụ eziokwu mmadụ afụrụ gị anya Chukwu fụrụ gị anya mmadụ afụrụ gị anya Chukwu fụrụ gị anya ụwa dị m egwu elu ụwa dị m egwu ụwa dị m egwu elu ụwa dị m egwu ụwa dị m egwu elu ụwa dị m egwu ọkwa maka akụkọ ụwa ka nwanne ji gbuo nwanne maka ego nke ụwa ka nwanne ji gbuo nwanne maka iyi ego ka nwaanyị ji wee gbuo die iwe na-eje eje ka ọ na-ala ana ọ na-eje eje na Zukinonu nkọwata ụwa na-ala ana na mmadụ n'ọma nkọwata ụwa dị m egwu elu ụwa dị m egwu ụwa dị m egwu elu ụwa dị m egwu onye gbajisi aka ike ọ sị n'aka ya n'ọkwụ ọtọ ọ bụrụ ka o siri mee eweghị ụmụnne m kwụba aka ọtọ ọ bụrụ ịgbatị aka Zukinonu ịmara ndị mmadụ chigo wee m n'ọrụ ka m soro gụọ egwu ọrụ Igbo gwekere onwe gị chikwa ewegwere anyị kenere egwu na olu inyere anyị anyị ekene egwu Zuki do onwere mmadụ na-abụ ma ọ bụ ofu onye ma ọ bụ ịtọ ma ọ nwere ndị chọrọ ikene ndụ ike na ọfụrụ ike anyị ekene egwu ekene m na-agara onye dịka Chief Injinia Emi Chukwuka na-agbanyeghị na ọgwụgwụ anwụ mana ụkpụrụ ọma mmadụ ntụrụla ụwa ka eji erotie
nya bụ onye izizi kpọlitere Zuki n'ụra si ka ụwa n'aha Zuki 1993 mere my first debut album. Na-ekele ọnwa na Japan mbụ Eze Nwaọzọ nke mere jụọ oyi eze a na-eche eche ihe o mere karịrị akarị ka na-akwado ndị ụlọ eme. Ana m asị Chukwu gọzie ya. Ana m ekele Dr. Maglus Chukwuekezie Ọdarije Inyi gburugburu ome nke ahụrụ n'anya. Ana m asị ekele ga-adịrị ya maka na ọ chịrị mma ga-achị ọzọ. Omume la ya ka o ji soro ndị Inyi la ya ka o ji chịba ndị Inyi. Onye mere ndị Inyi mara ihe nwụ ITUs. ITU awụghị nke mmadụ na-abụ na ITU nke Inyi niile. Ana m ekele Magnus Chukwuekezie na mbọ ọ na-agbakwu ebe m nọ maka na ọpafụtagwo mpasara ndị Inyi chi Inyi mebe onye ọbụla gbawa mbọ ka a kwadobe ndị ụlọ na onye na-eme nke ụlọ eme. Ekele dịrị ya. Mma ekele Busy Brain. Ihe ekele m ji agara iche bụla ụlọ eme ala akpụ ya ụlọ eme ala akpụ ya ụlọ eme alịla enwe ite ọgbọnyụ ọkụ onye dịka Chukwu nwa amadu aha nna ọkwa ọgọ m ka ọ bụ mana ije mụlụ ya ka m ji marala ọkwara ọgọ m eme ihe ọma niile ụlọ eme. Ana m ekele ya si ike agwụrụ ya n'ọrụ nwa amadu aha nna Busy Brain Gadget akala eme fon aka oji fon eme ọgọ ihe ọ na-eme karịrị akarị. Asị m ya ike agwụrụ ya n'ọrụ na mma enye ya ekele ihe ọma mmeri akọ ahụ gara aga na nke na-eme n'ahụ na-akarị nke na-eme n'ahụ na-abịa na-akarị akụ ya ga na-agba wuruwuru be ya bụrụ kotokoto na dajieri ya ọ ga-adịrị ya mma. Biko ma ndị anyị mkpọrọ ebe a ma ndị anyị akpọ ha ekele dịrị unu na ịda aka na akpọ shiri nne anyị na-eshi ite ohe kpọngem laghachikwa onye ọ masịrị n'obu na onye ndụ mmanya sọpọtụ Zuki na nke anyị bụ nke anyị nke onye anaghị akụ ya onye mkpọ ọ bụ ya mkpọkọrọ agbata ogbe ewere gbuo ahịhịa. Ana m ekele ndị Ikoro TV eriwe akụ gola ndị otu. Ana m ekele unu na nwa ada nsọ unu ihu ya mụsọ amụ. Ana m ekele ya onye onyonyo ichere ogo ka Zuki ọ ga-adịrị gị mma. Asị m na amụsụ ala ha ata kamera unu ihe unu nji eshi unu nshi eri ihe ala ha emebiri ehe unu asị m ya gajiere unu unu na-eme ka ntị nụ nke onye anaghị akụ ya biko onye gajiere unu adị m happy ịnọ wuti ndị Ikoro TV n'ụbọchị taa maka ọmụna ha na-emegwu wee na-asị ya gajiere ụlọ ise Igbo wu Igbo nwere nze mụọ ọzọ ndị Inyi na-ese anyị ekenekwe unu. Anyị abịagwo na nchịkọ na mkpokọ ọnọdụ anyị na Zuki n'ọnụ na-agba nke abụọ. Unu anụgwo ihe niile Zuki m kwuru ochi kọwaa ajụjụ niile ajụrụ ya. Anyị ekene unu maka na ndị Igbo si na-akọwaruo egeruo. Anyị ka na-anata akwụkwọ ọdọ na-agba nke ịtọ ọnọdụ anyị na Zuki. Anyị ekene ndị niile na-esonye anyị. Ikoro TV ọ ngalaba na-agbasa ozi anyị na-aga mba ndị iche iche na-avọfụta ihe nzoro ezo ihe gbasara Igbo ihe gbasara ọdịnala Igbo. Anyị ekene unu na-achị na-esonye Ikoro TV maka ihe ọwụna gbasara Igbo. Aha m ụkawụkwa Nnaemeka Nwirerunachi mana ituo mụriwe akụ akpa m nganga ituo mụriwe akụ njide ego abụọ nga ego. Ndị Igbo ndị Inyi na-ese nyadunu mgbọchi ọzọ. Anyị ekenekwe unu. Bobi Igbo ekene m unu. Aha m bụ Ude Chinoso. Aha m bụ Igbo Eze Chinemerem. Aha m bụ Ikechibuike. Na-ekiri na Ikoro TV maka ihe gbasara omenala na ọdịnala Igbo.